since ndị dibịa anyị bido wee chụba akụ nke ụwa, ihe niile chenjizi. Since native doctor bido wee lụba ụlọ enu, gbaba ọmalịcha moto, lụba hotels. Since as everybody chọrọ ịbụzi eze nwanyị, everybody chọrọ ịbụ native doctor. Oge na-afọ abịa mgbe oge eme na family ọbụla a ga-enweli ofu eze nwanyị nwe ofu native doctor. Kwụsị na afụ nke ikpeazụ a, Oduozimanya, Okeke, native doctor, Okafọ, native doctor, Okonkwo, native doctor, Okorie, native doctor, eze nwanyị juo enu juo ana. Wee sị ka njọ dibịa ọ na-amazịkwa ama, ọ na-agụtazi ndị ọ na-agụzi ya n'akwụkwọ nke ikpeazụ because onwezi ihe nghọta. Everybody chọrọ ịbụ native doctor now. And ebe o si ewute m na-ewutesi m bụ na ụnụ na-akụzi ndị mmadụ the real omenala Igbo. Ọnụ pụta ọ na-edisiv ndị mmadụ online. Ifolo unu mebekwa n'unu na-enwekwala ifele. Ọ bụrụ na ị bụ native doctor maọbụ ịbụ eze nwanyị, itoche gị nso ka ị nọla na gee ntinye njikwa gị taa. Ọ bụrụ na ị bụ native doctor kasị ndị nka nọ na social media, achọrọ m ka m gwa gị that you should be ashamed of yourself. Jụọ onwe gị ajụjụ a, ihe ị na-eme omenala Igbo bụ ihe a. Ịchaka mmụ ị na-emelụ ndị mmadụ sokwu na omenala Igbo. Oke ite ọnụ na-eme ndị mmadụ fancho si na omenala Igbo. Ngịwa bụ eze nwanyị, ihe a na-eme ọyọma bụ omenala Igbo a. Ọnụnwa mere o ji bụ na people kpọrọ omenala Igbo asị today ọnụnwa. Because ọ bụ na agwara unu eziokwu a na nwere ezo ga-agwa unu ya. Na people na-akpọ omenala Igbo asị today ọ maka unu. Ọnụnwa mere na people na-afụtazi omenala Igbo asị ịgwọ ọgwụ. People unu people na-afụtazi omenala Igbo asị ime okosi na ime ihe na-enwere isi. Ọnụnwa na-akọsi ya. Because of oke ọchịchọ. Unu na-achọ inu ga-eme ka people nwee ike we na-aka achịlị out. How you na-ajụ oge na-abụ ebe ọbụla our forefathers not today, are they going to be happy with you? Go abụ native doctor, ngị nwa abụ eze nwanyị na-emere ndị mmadụ oke ite, na-emere ndị mmadụ chaka mmụọ. Time unu kwesịrị jiwe na-akụzili anyị ihe dịcha oke mkpa n'ala Igbo, ihe bụ omenala Igbo, ihe bụ nsọ ana. Time unu kwesịrị na-akụzili anyị Igbo na-asọ nsọ, otu esi ekpe ekpere n'ala Igbo, otu esi agba nkwụ, otu esi emegasị omenala Igbo. Time kwesịrị jiwe na-akụzili anyị ya. Unu ahapụgozi ihe niile azụ. Ọ bụrụ na emezi bụ ka esi emere ndị mmadụ oke ite, which is very fake. Ka esi emere ndị mmadụ ịchaka mmụọ, ka esi agwọ ọgwụ mpụ na aghụghọ. Na-emezi people na-akpọzi omenala Igbo asị. Most of the people who today na-ekwu against omenala Igbo abụọ na afa hate omenala Igbo, all because of na afa ghọtahụ ihe bụ omenala Igbo ha. Because na afa na-eche na otu a esi eme oke ite, otu esi eme ịchaka mmụọ, na ọfa ncha bụ omenala Igbo. Ọ bụrụ ihe awa native doctor na-akọs, ọ bụrụ ihe ndị eze nwanyị na-akọs. Today na anyị nwere ozi anybody bụ herbalist na ọ na-esizi ike ịfụ herbalist, ọ na-esizi ezigbo ike ịfụ. Nwafọ Igbo na-enwere ike ịga n'ọfịa today sị gị na ihe a bụ nọọ ihe dị n'aka afịfịa na-arụ. O siri ike ịfụ nwafọ Igbo ga-aga n'ọfịa today na kata mkpọrọgwụ sị gị na ihe ka mkpọrọgwụ a na-arụ. Because na ndị kwesịrị na-akụzili anyị switch go mebezi oke ite, mebe ịchaka mmụọ. Time unu kwesịrị na-akụzili anyị ihe afịfịa na-alụ n'ọfịa. Time unu kwesịrị na-akụzili anyị about herbs. Because n'oge gboo, n'oge esi ike ka ya bịa na compound na ọbụna onwere somebody ma about herbs nọ na that family. Ọ na-esi ike oge a. But look at us today. Ihe niile onwe ozi nke anyị ma. Onye ahụ ya bazi na o jebe n'ọgwụ oyibo. Mana oge gboo ndị Igbo na-survive without ọgwụ oyibo ha. Ka ihe mere o ji dị ona. Because n'oge a na native doctor oge a bụ fa na-akụzili ndị mmadụ about herbs. Fa na-akụzili ndị mmadụ the importance of herbs. Mana ndị nke anyị nwere today na-abụ ndị na-akụzili mmadụ oke ite, ịchaka mmụọ. Ana-agwọ ọgwụ ụlụ, ọgwụ aghụghọ. Ọ bụrụ na ịbụ native doctor na Igbo anya, nchọka ihe mara mmadụ na ifele onwe gị kwesịrị na-eme gị now. Because you have disappointed omenala Igbo. You have disappointed our forefathers. But this is not what omenala is all about. Ihe ahụ na-eme nke ikpeazụ a, usoro omenala Igbo ha. And all nwa mere people na-akpọ omenala Igbo asị. Ụnụnwa
because the things nature okesi to the world bụ nke ọjọọ, ihe ọjọọ ihe na-enwere ụlọ ga-abala anyị. Ọnụnwa kwumezi ndị Nollywood wee fukuzie nke fabedela aka. Ọ because of ọnụnwa ka Nollywood wee fukuzie reason ha ji na art mu ya fa na art na Nollywood. Mezie pepa na-akpọzi omenala Igbo asị. Ebe ọ bụla ị nọ bụrụ native doctor ifele onwe gị mebe gị na bụrụ eze nwaanyị ifele onwe gị mebe gị.